Egwu ọnwa onye Agulu na-ekwu ezi oyi ka anyị na-ekwu maka ya maka na ezi oyi ka ajọ nwanne oyi ma mgbe oyi nọ na mba na-abụlọ ibuteke egwu emeno ije ga-ahịa ebula egwu bata Agulu amaka mma chikelu ụwa n'ụlọ ọnụmụ Igbo n'ụlọ egwu mụ ezi oyi dị mma ịma na enwelu oyi ka nwanne ọ bụ ife anyị ji bịa ezi oyi dị mma ezi oyi amaka mma ewo oyi amaka mma ezi oyi dị mma ezi oyi dị mma ezi oyi dị mma n'ụwa oyi ma mbọ oyi nọ na mkpa na-abụlọ oyi bute kelie ịma ihe a na-akpọ oyi gị oyi ma mbọ oyi nọ na mkpa na-abụlọ oyi bute kelie nne m adịla ochi gbata n'ụlọ akwa nwa na-ebele n'ụwa ezi oyi dị mma ịma na enwelu oyi ka nwanne ịmụlia mụ soli ịmụlia ifesibi ka kwudosi ike oyi ma mbọ oyi nọ na mba ọ bụla oyi bute kelibe ka m bịakwa ka kpọrọ gị ndị nke m ndị ọma ndị ọma ndị mbụ n'obi ka m lụọ isi ọfịa ọ bụ onye ka mụ ji eje ndị ọma si m tibi ịgba m Chief Aloysius-Okoye eze si na Chigike egwu na-akpọ Peterson Nigeria Limited nọmba 1 ojimoto eme ọgọ dalụ kenelu m lọlọ gị ọmali mma mma zulalụ ada adeluli deli mma osodi ya eme ọgọ dalụ onu meke n'unu ije ka mkpọba ndị chijili gọzie m n'ụwa ezigbo onye Ọnịcha do Johnny mgbe gị ka egwu na-akpọ Johnny Udoji odogwu Igbo Owelebo nwa Chimeleze ọbụlụ Chukwu gọzie gị n'ụwa ebe a bisaiti bịa n'ụlọ ịgba m Ifeanyi Nwachukwu bịa gbala egwu iso na nwanne dị na mba Managing Director bisaiti Global Links Managing
gọzila agọzi ọganoga adịrịrị gị na mma nwanne dị na mba ịgba m ekele egwu ka m luke n'obodo achị osile kike egwu na-achọ ndị ọma eji eje mba ostaile chukwu osile obi agbala egwu managing director Erosi Nigeria Limited iso na nwanne dị na Managing Director Nigeria Limited Igebuye kwa mupenti Onumeke Chukwu jekwu chukwu elobe onye ọma na ni olugbo oyi mambo ino na mpa kamkene nu odogwu Chairman Building Materials ese nwe kwa chapter Ogochukwu na ni olugbo Importa dike egwu na bon Ochili mmaga chi ọzọ Chukwu gọzie gị n'ụwa Ugochi mba wike Stella the first lady Afọmọ nwatu Cynthia Kings makeover Blessed Chizzy Zobakadi Keneru mu freedom Okechukwu Okoye Odogwu Kevin Sumati Daluo Ndị omejeje mban Chukwu gọzie unu n'ụwa Ndị ba nọsike na guru niile ekene mụ Ndị ọgọ mụ ekene ka mụ jiri bịa ọ ga-adịrị unu na mma Ndị omeji eje mba Ndị ọma Crescendo Studio ekene mụ Tijabiti gike bụ na agbo ekene m gị Richest Rich nwanne m Buti ịgba na anyị ekelu na Karos bịa kene nwanne m anyị ekelu na Ndị ọmasị m tibi ịgba m ọ ga-adịrị unu na mma ebe a
obele nwa chi na amalụ